anọ m gị kpọọ m na phone call ụjọ abịa m si kpọbeghị m ụdị okunu mbụ na-agba sọrịkwa na mma maka na anọ m nwere ndị m nyere ọpịpịa nyekwana ha ibube ọnụ ntị m aga mechie ha ekpere ozugbo m nọrọ phone call gụ obi eme m fiam sọrịkwa na mma m na-agba so m abịaza gị Pastor Imo ọmụ akpọrọ gị ọ dị mma ihe m jiri kpọọ gị bụ ọ dị ihe Jehova gosiri m n'elu isi gị ebe m hụrụ 7 demons na-achụ gị ọsọ 7 demons yes na-achụ m nwụna na m o ogbe 7 emekwara m ha ọnụ pastọ ewuliwe ọ ndị nwoke ka ndị nwaanyị Pastor Imo ihe m jiri kpọọ gị bụ ka ijisi ike n'ekpere ka ihe ekwensu na-ezube ime ka ọra gị ime n'elu isi gị n'ihi na ọsọ eluigwe a abụghị mmadụ ga na-agba ya na-etinye aka ya na-emeghe agha agha Pastor Imo lezie anya nke ọma n'ọsọ eluigwe a ọ ihe m jiri kpọọ gị mana pastọ biko ewekwula iwe ndị ihe mgbọwụla ekwensu ihe ọ na-ezube n'isi m mgbe a ga-ahụ ọhụrụ na chọọchị ahụ ọhụrụ ebe m zụrụ moto ma ahụ ọhụrụ ebe m nụrụ ụlọ bọọlụ a ga-ahụ ọhụrụ ebe 7 demon chega m ka echi ihe ịhụrụ ọhụrụ hụ ebe oke ibiri nwaanyị bụ ọdụ achị m keta ọwụ 7 nwanne echi o nwere ike ha ruo 12 bụkọdụ gba gị ahụ ebe m mụrụ ke m aga Pastor Imo ọ dịghịkwa isi gị ihe m jiri kpọọ gị bụ jisi ike na ekpere n'ihi na ekwensu obi adịghị ya mma n'ọsọ eluigwe anyị na-agba ọhịa m jiri kpọọ gị jisi ike na ekpere m nwawa onye ekpere ịmakwa onye ngwụ enweghị m atọm of sin n'ime m eluigwe ya ma maka kwe asị ezigbo mme ha na ọ bụ na ịjụ Chineke ajụjụ jụọ ya ji n'isi ma ọ hụ otu m na-esi agbasa eluigwe na agba m ya kwụma aka m ọtọ agba m ya in straight forwardness adị m abụdị m onye na-agbasa eluigwe mgba maka ebe agba m ya in straight forwardness aka m kwụ ọtọ na-agbakwa n'ọsọ eluigwe m na-ele anya maka na asọ akwụkwọ nsọ so na akwụkwọ Pastor Imo ihe m jiri kpọọ gị bụ onweghị ukwu anyị na-ese naanị jisi ike na ekpere ka ihe ekwensu na-ezube n'elu isi gị ka ọ ghara gị bịa na mmezu onye m jiri kpọọ gị onweghị ukwu anyị na-ese eluigwe m na-agbara ọsọ ha kwesịrị ile m anya n'obi n'ọsọ eluigwe m na-agba n'ụzọ m kwụ ọtọ enweghị na-ada ahụ ote m na-esi agbalị oziọma aga m aga ịtọ ata mkpụrụ obi morning cry mgbe ọla lekwe morning cry adị m agawa aghara morning cry eluigwe ọdụ ahụ kwue mbọ niile m na-agbawo na m gbakpụrụ onwe m na alaeze adị m ezo ochi adị m agba m nke hụrụ m enwedị m atọm of sin n'ime m ahụ m onye aka ya kwụ ọtọ nwa goziri agozi ọkpọku na akpọrọ m akpọdụ m ya sị akpọrọ m ya sị mmemme ihe ha akpọrọ m ya sị m rụọ n'ime venyard ọkwana nga m nọ na venyard ka mgbe ka enwedị m sin n'ime m enwedị m njọ Pastor Imo ọ dịghị okwu mana gị nwere ma ọ bụghị ịgwa gị kpesie ekpere ike n'ihi na ekwensu na-agba ezigbo mgba n'elu isi gị ọ dịghị ihe ọzọ ọhịa m jiri kpọọ gị thank you enwere ndị m nyere ekpere m chọrọ ịga ekpere ezinụlọ gaba ole ha agha nwere famili agha nọ ịba ịga na famili wa agha agafeghị m otu eluigwe ekpughere m ihe mhụ dimọ mhụ ha ote ha lega ha na ote eguzorocha nsị ha no ndị a need deliver us. You are free to go. Kelere m mommy. Nsebade. O ma alawazi. Yeah. You are free to go. Ka m bịa gawazie. Gawa. Daalụ sa. Yeah. Mommy bata gị sa na m kelere. Nsebade. You are free to go. Ka m pụwazi. Yeah. Ngwa ka m agawago m. You are free to go. Pastor Imo, you are free to go. Ekulele m sa ka m agawazi. Daalụ. Yeah. Bye bye. Okay, ka m gawazie sa. Yeah. Daalụ sa. Elu di heri he ka ọ na-anụ m onye ememere na ọgwụ bọọlụ apụtakwa na-eto otu hụ m ahụ ma chibe m ka na-ahụ ọhụrụ asị ha na ahụrụ ha ebe ebuliri ha n'ọkwa dị elu ma ọ na-ahụ ebe e nyere ha branch mepele m branch ebe m ga-anọ ya wụrụ chọọchị kem mgbe ọbụla a ga-ahụ m ọhụrụ ebe ụmụ agbụrụ achịga m ahụ m ọhụrụ ebe dimon nwụchiri m n'ime onye ahụ na-esi m uche osi ọwara na-agba esụlụ ga ahụ ga anụ gbam nke nke nwe obere ha ka m esipụrụ m 7 dimon
7 demon ka ahụrụ na arọ chiga m afọ wara ha ole n'ime pit maka chukwu ịchọ dị ka m ahụ m ụdị ọhụrụ n'ọzọ mba gị ọgụ ekwuru demon ote mgbe ọla ha na-ahụ m ilu ụdị ọhụrụ ụrụ ihe eke ọ bụrụ na m onye na pastọrọ na chọọchị na ahụ ụmụachi ibe mgbe ụfọdụ enye ọhụrụ ahụrụ nke ịzụrụ moto ahụrụ nke ịchị moto ki ahụrụ nke ịchị na ibi n'ụlọ mara mma ụdị ọhụrụ m ada abịaga ebe m nọ chaa nwere m lọk ụdị ọhụrụ m ọwa ọhụrụ njọ agasa ahụrụ n'elu mọnke achị mọnke nọ n'elu kechi ọsọ ya hụrụ ọkụ na-eme nwaanyị ka obu odo na-achị m ọsọ kod ọwụ 7 demon mgbe demon ọkwanụ m nwa kọsịrị ya ọmị kọsịrị ya maka ọsọ ịrekwa na pastọ m bịa nkata ka chukwu ịbịa nga m were ekpere gbuo ọmụnwa kọsịrị m lecha ebe m ga-aga iti gị aka ya hụ na Abagrango nwoke ozu Abagrango ọgụ nwoke senduru da ọgwụgwọ with the next demon aga divert into me asị m amara nụ na bikos ihe otu ara na-echebido from ntanwụ na ikofule ndị mbụ tamụta jisekwe nwe oyi klama ful ote ka ị na-egwutu nwe gị ọnụ ihe ụlọ na-agbasara gị iti gị ọnụ ụka na nkwugide ekwugere ngị iwela demon ọwụ ọwụgwụ iwe otu n'ime demon ọha asa ejipụtara mana wụrụ gị maka chukwu enweta m you cannot gotten me not now not ever dimkpa ọma ha ka gị ngide wego ote ma onwe gị ọsha kpacha anya gị na village nụ ka ị pụtara ụwa si na enwe dị ihe uwe dị mma ya ụmụachi ibe gị nọ na cities na-eme exploit were ndụ ha na-arụrụ Chineke ọrụ ka ị bịa n'ụlọ nga atọ isi were ọnọgụ pentie agaghị oge ọzọ ma agwa atagbodogo gị kpọ mbaskal nna lekwanụ m ọkwa akwụkwọ si ji ihe kwuru na gị rure nne na nna gị isi ọwụ isi ọka m rumere mgbe Baịbụl siri ure nne na nna gị isi ha sịgị tọọla nne na nna gị isi enwe mgbe ọsị nwoke tọọla nne na nna gị isi Baịbụl ọsị nwoke dadala nne na nna gị dada enwe mgbe asịgị were dada wụsara nne na nna gị gị ka ọnụ rio chọọ ọnụ red penti ọnụ penti isi agaghị oge na vileji agwọ ga-atagbugo ọ gị ka ọ ga-ata ọ gị ka ọ ga-ata ledi emeri gị sef dasị mmadụ hụrụ onye ta angwe n'ụzọ ya asị ya mee ya acknowledge gịnị ezigharị na ewerela m nsogbu na take time ameke na-ata aka n'ezinu onye nsọ dị ka m etiri ude onye tere mmanụ ka ị na-ata aka n'ihu maka chukwu eluigwe ga-ata gị aka ọ gị ka a ga-ata aka na-elele onye nsọ lee otuko otu gịrị ibe gị eyi sutu gị eyari kootu deti pra baịbụl m na-amụtọ ọrịarị giri sa andas agodi onye na-arụ shu na paakị ahụ isi mmi paakọ ngwa paakọla m ị ga-agbalị chọọ ihe oke nze paakọla m sọrọ lilili pụọ ihe meghe gịnị ibe gị na-enwecha chọọchị ala alụ ihe na ịgaghị ga 3 by street enyere ụmụaka nsogbu nrubisho ọ gbasara gị nna ahụkwala m eshi ọzọ gị na-akparị nwa gaghịrị ka m ime onye nwụ nna gbarakwa ọgwụ gị nwa mme ọ dị ọkwụlịkwụlị ewele ha ntọ n'ire were ntọ n'ire ote atọji oge ya n'ọnụ mịọma onye iwe onye ka iwu na-awụda onye oshi iwu onye na-awụda hand robbery enwere ihe ọ dị nọ na vileji nsi na-arụ
gị tụ onye ga-atụrụ ewu ya n'ime ọzọ ị gara egburu egwu ndị mbụ gburu n'ewu gbukwa ego katapila kwọrịa agụ idiot ilechara nwa kpụrụ okpukpe oku n'ime venyard tọọ m aka eluigwe ga-atụ gị aka agaghị m ebile m sị gị ndị na-ahụ ọhụrụ ahụhụ dimon ndị mmụọ ga-ahụ gị ewu mkpi na-agbụrụ ọra ịbịa nga asọ lililili ebe ewere dị mma bechie gị nte n'ire mgbe a mụrụ gị ahapụ gị ihe gị buru ya eto eche ka ị ga-atagide nyere tochido wande gị nwụọ for nothing amadi ọha ji amụkwa ahụ ilecha m anya na-eme m consign onwebeghị ihe ịhụ ma afọ ndị na-ahụ dimon ọmmiwe onye eji ha eme eksperimenti n'ime ụlọ ụka ewu hụ dimon ọ n'isi m ahụ agbara ọ n'isi m ahụ agwa ọ n'isi m ọmmiri ọ n'ọtọ ọnọrị ọmụ na ọ nọ na Paris ma mejide ekperekpe gbuo m ụnụ kpọ m onye ara nwatakịrị na-agụrụ onwe m gwerekwe mmụọ Chineke tigoro onwe m a na-eluzugad m a na-enye m luzugad Jizọs na-akpọ gị teta n'ụra ọ na-asị gị nwa m teta ọ nwụrụ n'ihi gị ọ sị gị teta n'ụra Jizọs na-akpọ gị teta n'ụra ọ na-asị gị kulie ọ nwụrụ n'ihi gị yes gị onye na-anụ olu m gị onye na-anụ olu m ugbu a ị ga-ewere ndụ gị nyefee ya Kraịst n'aka gị onye na-anụ olu m ohere dịrị gị ugbu a iwere ndụ gị mee gịnị nye ya Kraịst n'aka gị ga-enye ha n'aka ndị mbụ nyere ndụ na-aga ndụ ịṅụrụ kaị ọwụ ndụ esi ụlọ ọnwụ mmadụ isi ọnwụ adịdị mma ọka ahụ ụfụ onye ọbụla na-enwe ọka ahụ ụfụ ọkụ mmụọ onye ọwụwarị na-agba ya nabata Kraịst n'ime ndụ gị ka ị nabata ya ndụ gị enwe gredi ndụ gị enwe gredi nwaokorobịa onye tomato nwa agbọghọbịa onye na-ere bis were ndụ gị onye gịnị nye Kraịst n'aka otu iji ego ugbu a gị hụ ogbenye gị nye ego emewe na aka akpịrị onye ọbụla na-eme aka akpịrị gaji ọkụ mmụọ ọwashi thank you gị onye na-ere ncha ibe egele Kraịst ncha ejiri ndị na-eso ụzọ ya inyere ha ncha ọ bụghị ihu mmadụ gị kpakpo ncha inyere ya ncha hụ gị ncha ka o ji sụ uwe ndị nsọ onye ọbụla na-anụ olu m gị nwa okorobịa onye yi uwe ọma inyere Kraịst ndụ gị tinye ya ndụ ọrịa mkpa n'ahụ inye ha ya ndụ gị agbanwe teta n'ụra onye ahịa i werele ndụ onye Kraịst n'aka gị were ahịa rere ere gị resi ya mmanụ ọwụ njọ ịnụkwara ya ngwara gụ gị ga-eme ihe echinye ntụziaka na akwụkwọ nsọ lekwe ọkụ mmụọ onye ọwa ọnụ ọka ya ọ ga-eji were ahịa rere ere resi m maka Chukwu gị resi m ahịa yọrọ ọkụ mbọ onye ọwa ọnụ ụwara na-agba gị ga-eji asa ahịa rere ere ebere emegbuola m ndị na-ere ahịa rere mgbomgbo ebere emegbuola m onye na-ere ahịa rere mgbomgbo ahịa rere ọ dịkwa atọ ụtọ mgbomgbo chegharịa onye gbasara ọka gị na ọwụkwa ezigbo ọka ka ọwa ọka ọjọọ jiri ọka ọjọọ na-ekwe gị na-ekwe ọkụ mmụọ akwụkwọ nsọ asụ onye ọbụla ga-agba mbọ were ndụ ya gị nwaanyị ọbụla dị mgbe ọbụla iri ime ịṅụrụ kaị ọbụghị mmadụ na oke ịtụtụ ime arị dị mma ime otu gị zụrịta ike mgbe ọbụla ahụrụ gị bụ afọ ime ọnwụ na anụ gị ka e mebere n'afọ ime lekwe ọkụ mmụọ ọrụ dị mma
kwasị ọ na-anọgo ka ememere na emume nwa mgbe elodo onwe mgbe ụlọ elodo iwu ibu ana m ajị gị sị ị na-asụ nwaanyị iri ime ekwechi dị narị ime mgbe niile ọ nwaanyị na-atụwa onwe ya ime nwere ka anyị ga-eji ahapụ atụwa gị eleghị ime ime mgbe gụ na onwe gị nwa mkpi na-ekechikwa ihe gị ekechi gị gbasi ihe ṅụ gịnị ka m ga-agbachi ji gị gbasi eke gị gbasi eke gị hapụ kem gị gbasi eke gị nwaanyị lakpụrụ gị na-ekwere ahụ na gị na-edistọb ya nwaanyị ga-emarị ha gị sokwe je marị ha gị sị ka ị pụọ n'ama ọ ịpụọ n'ama ka ma ọbịa ka m sị ka m nye gị ka iri juo ya afọ gị ma ọmụgbo onye na nwa gị sị na charịa ọ dị na-anọgụ ka emere na afọ ime enwere ọka anyị chegharịa ka gị nyere m ogogoro m aṅụ isi m chegharịa ọ bụga gị na-egbu m teta n'ụra onye krafish nụkwa olu m kepụwa ya ekepụwa gị ga na-ekepụ krafish ga-ekepụ ọwụ njọ onye atọ ọ na-akpọ gị ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị onye atọ bịa onye rere ọ na-asụ gị ọ na-akpọ gị bịa ọ nwụrụ onye bụrụ ego ọ na-akpọ gị aza n'ụka ọ nwụrụ n'ihi gị ya onye kọ akpa Jizọs na-akpọnye gị ọ na-asị gị daa ọ nwụrụ n'ihi aza n'ụka ezinye ọ na-akpọ gị chegharịa ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi onye dị ime ọ na-akpọ gị abịa n'abalị ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị onye nke anya ị na-akpa anya prapra ọ na-asị gị kwụsị ya ọ nwụrụ n'ihi gị ọkwa gwara gị na vileji a mụnwa ga-ala niile n'iyi mụnwa ejire m egwu akwa kọrọ gị ihe m mere na ya na brọdi chere ma akparị gị brọdi Imo ịta gawa biskiti na gara nye na esiri ọnụgo eke ọwụ no ọwụ made in China ka ọ made in Nigeria ọmụma usole asị m na nke nwanne m nwaanyị mmadụ nwanne m nwaanyị ke na-ere ihe n'afọ ka naanị ihe mere n'ụkwụ ịma ya ọ ya ọ nga ka alụ ya na na-eme ha gacha ahịa ma abịa nga abịa nga nna abịa ezuru ike ọ na-eme ha gaja ahịa gị bịa n'ụlọ ha nnọọ ya ihe nke ike bụ n'ụlọ anyị ihe na-ekwugharị nga a buru ibu ma ndị ngwọrọ ma ndị isi na-adị mma so nwunye m nwaanyị nga alụrụ ya nga ka m na-abịa a na-ezuru ike mana ị na-abịa ma ha pụọ elego n'ebe isi agara m ịtọ ọta mkpụrụ obi m tụrụ taa enwere mkpụrụ obi ote na-ekwesịrị mkpụrụ obi ote ekweji ya n'ala eze ma chi atọọla m ihe ọcha na-awa akwa nsọ asọ nwa okorobịa awụla awụ na-enwedo ọrụ aya ndị mma na pọsi ya na-agaghị oge ụlọ lekwa elekwa ọkụ ma onye ahụ ga-aga osi otu ị na ugbo a dị mkpa ma ka gịnụ gị kwa uwe blak and blak na-agba mkpa onwe gị na ndụ ndị mma na gaji ọrụ taịm ruo mgbe ibe gị ji agba mbọ ka nwoke ote m na ugbo esi m ntọgha mkpụrụ obi m tọrọla taa tọkpute n'ala eze ma chukwu ọha ka elu n'ala gị na-agahụ gị home to home ndị mmadụ pụsị ya ịmadụ otu ị nọ nga ugba akwụkwọ nsọ ọsọ otu ị nọ ya asụ onye na-enye enye bụ onye a ga-enye ọ bụ mmadụ ya ọ nọ n'akwụkwọ site ebe ọpụpụ gbagotebe onye ọbụla na-enye enye ọ bụ onye a ga-enye otu ị nọ nga ugba asụ ọwa m na ị na-awọ m enweghị ọrụ ihe na-ebute ya n'ọwọ gịnị enweghị ezi obi gị ga-arị ọcha ịgide enwe ọrụ tom biskit bụ esiri ndị gị tara ihe nke otu ọ na-amasịkwa m
ịgbadụ sọte n'ugbo ịkwesịrị gị nnọte gị nwa gị aka were ihe nye m ele na-ekwuru ihe a ịma na ahụ m big boy ote hụrụ m na ewede ihe ndị a enweghị ihe ọhụrụ m ọ biskit nye m biskit m esoro gị tawa enweghị asị onye e nyere ya enye ote m na-aga ụwa na-atụ ata mkpụrụ obi uwe onye na-ezu ozi ọma enidiri m ndị mbọ were ọmụmachibego kọrọ na mkpụrụ so gosi dị n'ime m isi ole si dị mbụ m ga-eji ndị ọdọ I'm a big boy. I can give you anything. Ihe anyị hụrụ wee ego ihe a wee ego so ụdị m sị gị nye m biskit ya dị ka enwere ziri ihe ọzọ ụtọ dị na ị nwere ike jide nke ukwu ma ejidekwe nke nta so e kwesịrị ime ebiakwana gị nye m nke ukwu ọta eluigwe siri dee onye na-enye enye ka a ga-enye ọ bụ eziokwu so biskit ya agwụla agwụ ihe mere ị ga ọdịda ahụrụ ịnụkwa ịgbalị ala at least ka nyere m ụda ihe ụlọ ibe gawa nga nwunye nwaanyị ma ọ na-eme ọnọdụ ya o kwesịrịla gị ọ nga nwunye gị onye bịara nga nwunye emedo ihe ọjọọ nwunye gị pụọ bịa n'ụlọ ya nye ụlọ ịhụrụ wure ọ nga nwunye gị ka ọ mechapa n'ogbu a ka i kwuru okwu enwere otu nwaada m na-eche nwaada ahụ nga anyị na-abịa mit ka iche gị nwanne m nwaanyị gaa ọrụ che m esi ọgwụla ọ fụrụ afọ mana ọ fọchara mgbalịta nkoro ịgbalị ala nye kraịst onwe m ka nke ịgbalị ala nye kraịst onwe m bishọs ọ wụrụ ịghọrị ka ị ghọrịrị m ihe nara m nke m ji si m nye kraịst onwe m mụ na ya ga onye ọma drink up. Nwamme nwela. nna onye a agbanwe akwa m lege ahụ ọ fọkwa ntakịrị m amala ya onye a ọ dịzị ka fresh meat nna nwanne a dịzị nsọ prize gị ịlọta enwedị nwa ịkpọlọ na-akọkwa n'akọ nwa ebe a nwanne nwa abụ na skuul na ọ da-akọzi na nwoke nwa na so nwaanyị na-apịawa mmadụ azụ ihe ụmụ nwaanyị na-eme mmadụ itegete ite naanị 99 so ịnụbeghị maka sex toy sex toy ndị ọcha emesighị ife niile na-adị mma ị gaa na buru ofu nwa okwu ogwu ya nwanne ya basa ya na be gị ndị taị na ọbụla ịdị redi nwanne gaa jụrụ jigodo anyị eke maka nzukọ gị anụ ife a ka a na-akpọ sex toy na nwere ife a jụ
Yeah, baby, the sharp. Ever ready. I'm available anytime, actually. Legodiri nwe. Nwa amaka. If you tie far now, you go to Hani far, get the Siana Beggy. It does Hania, who go over in need there. You need to can go and make up. Don't like Puji one. The cast style of nation again again. Each on a bedroom or Yaga, each on a toilet or Yaga, each on a kitchen. About nature again Yaga. Can need of medicure, or need it by sea, or need a pedicure. What if you need it? If you need it with the seer, I'm available. Na na jo nda eriela. Ebole mmadụ. God, they break heart. Aga m ire ala. You need to spend big on him everyone easy. Medicare, body filler. By today, amazing today, man. Me were again you chinyere chine na-eji akpara m isi isi. One no more. No, I will leave for interrupt. Because we kill hat, can we him to come and get back? You mean I should come down? Possible. Otokonoma. Will be coming and I'm considering. And when by no banana, go on. I didn't hear Gaga Mokroba, this how my toy. Oh, you mean sex toy? Oh, sex toy. Oh, sex toy. You know, Tennessee use it. You mean sex toy? Sex toy. Sex toy. Just simple. Chideka got Bagako. Devilish devil. I hear wo. Devilish devil, Gilon, but then Hebrew Kushroom was over Tessapico. Hebrew Kushroom Tessa been to him and measure. Chideka Bonoku, Nakuma, Trambrane, Chego. Onyabula, Onyan, this and the man who's I get this use a tea and Okumolani, you tumble. Makachukwi Gagokumo, Hellfire Nature, Hellfire Srambra. Eleboni here. Oh, nyamana, my name. Iretoquagono. Gafu Quayna to magic crossroad question. I want to be like a go test up. Guinea Kelly, you get a land as a tall baby. It's an amount there. You get a lazy and the one or for it. A well, you got a you have forgot for the same way. Tim Mama had get this Chanoria, Kabuana Kangutu over beauty. Get young down or 10, you're going embarrassed. Chineka got Bogok, Machi, never go get one baskas. Certainly, Shin and John John. Japamico. Everyone never want to repentance. Who never want to repent? It was so John Franguano. Let them move on attack the wrong and be the mobra. On a grass and tall. One hour this is at and tall on upon baskas. Nonsense. Jesus, Onya Hobonyu Wama, Wakorobia Nime Jesus, Onya Hobonyu Wama, Ibonyu Wama, Onyu Wama, Onyu Wama, Onya Nime Jesus, Abu. Good afternoon. Good afternoon. Where is she? Ele be resa Jagaja. Ele be Agaja Carry. You go le. Anamaguyo. Anagayo. You got you. Uyo. You got you. Uyo. Uyo. You got you. Uyo kwana gini? Chere? Ika je n'ulo. Ulo. Ah! Awu n'ulo uyo.
gị ka ọnụ rio agbụsị gị kagbuo ọnụ yo ịgaje ụyọ awụ gị kaje n'ụlọ sokwa ya agaje m ụlọ Ulo. ele ihe gaje eme n'ụlọ Chọrọ ịga anyụ ọshị. shi otele akọshi timkpa ha kago na-anụ chọwa ihe na nọ wụdụ na ịgaje anyị sọ ụmụazị gị nye ọya ugbe uwe shiga ha ka 2 story gị kpọọ ya ụlọ elu kpọsa ya na-ekpekpe maka chukwu gị ka ị na-anyị gị nye ọshị n'ọrụ Katrin maka chukwu otele nwuru gị ọkụ bịa where is inyere ahụrị ee azụ gbagbuola gị Chineke akpọchiene gị ọchị ọ gị bibi ịga m si n'ọnụ sị m ọ kwụpụrụ gị akwụpụ otule ego nwedị valvụ ọwa nwedị jilalo ị ṅụrụ ka anyị ka ileta onye nsọ dị ka m ji ahụrị chi inyegbu mmụọ Chukwu na m n'ime wara na-agbaṅụ ọgbọtụ ị na-anya onye nyepụ m anointing gị m wee rọn anya m ime na-eme m ya lebọ ga-awụpụ ihe bịaga ihe iyi ọwụnụ onye zụla gị ihe Chineke akpọọla nne gị ọkụ achịkwa Amadioha nje nne gị ote mama kwopụ ya olu ala ya ala na-ekwu na ọmụ jisiri gị oyi ya bụrụ ahụ konkosa komenụ ọ dị ahụ bebi isi ụmụazị ibie n'azụ zọla gị uwe ụmụazị zọla gị saiz ya gawuru overload load onwu uwe ndị ọzọ na-eyiri ya wụrụ ha tọpụ gị yiri ya wụrụ gị gaụn gwanne gosi ya na m si ya chagharịa ya chagharịa Chineke akpọ ee ngodi n'ọdọ nga mebie ya ọchịgo n'idiri nchegharị machi ọdụgo n'idiri repentance maka si inye ụdị ihe n'ụlọ nsọ agba ka ere n'ego ụwa m gata ọgwụ nwa maka ebe anyway onye mụrụ ka ụgba ya na-aṅụ sọ mụrụ nwa nwaanyị ngide nwa mụjise ya oyi onye ụlọ anọ n'ime kra ebe ahụ osiri keche ebe onye ọbụla anọ nyere ahụrụ onye nọ n'ime Jizọs onye ahụ onye ụwa amaghị isi gole ị ga nwere mkpu ka ị ga ị gịda aga chọọchị taa taa imene baptizim fada mere gị baptizim ọnụ na-akpago ele aha baptizim fada mere nye aha gịkwa na ọwụnụ ebe ọ ga-awa ịga mmiri si n'ọnụ ngwa ị ga-aga n'ihe fada kwa sa aha baptizim gị oge pad iwu pad ebe mara gụrụ gị aha ka ọ mejisila nwa oyi ngwa m enye gị ego m ga-enye gị ọwa ego nsọ ịnụkwa gị were gị gara gị ga na chọọchị nsọ jikwana ya mee ọfatịrị nsọ ngwa n'aha nna m ahụ ebe anyway well ihu gị dịla dị sọ ọ dịkwa mma na ihe mere mme gị even ị ga-ama ihe karịrị ọsọ eziokwu ka m na-agwa gị ihe mere mme gị ị ga-ama ihe karịrị ọsọ olee ihe mere gị ihe a iji wela ama ụsọ a kemgbe lekwe n'anya nwatakịrị m kpere ụgwọ kemgbe yesterday ya sị m na ọ ga-abịa dis ma anọgidela m n'afọ m aka na-eche nwa kemgbe ụtụtụ na-agba ya na switch off ekpere nwaanyị ụgwọ na akaụntụ ya nwatakịrị edowe gị stranded
ihe kacha ewe m iwe ihe m ṅụgidere n'abalị ṅụgide ahụ niile akwụrụ na m ebe niile akwụrụcha n'ọtọ ịlaga azụ lee emejighị sọntịn onye ọma na male o nwere ihe o jiri m na-akpọ sex doll lee ya lekwe ya onye ọma na male jiri m onye ọma na mele ihe ọbụla onye ọma na mele butere ya ezi ọnụ akwa ya otu akocha agbara ụmụ ya garị n'ime ụlọ ihe ka o jiri nra ihe ọ na-anwa ihe ọdụtọị igwe ọhịa na-eme gị nwanne nwa ihe anaghị ịhụga ya na onye dị ego ihe mmadụ ihe ọwụ dọlụ na onye dị ego onye dị ka ile agụrụ ya nete onye dị mud jọsụ ịgba ya gotere nwanne nwa erela ala ngaji nzute m ebe na-asị ama maka gị jiri ihe na nya need ịkwere mmadụ ụgwọ na akaụntụ ya bịa just like that zụrụ ya forever elee ebe a na-ere ihe ọwụ onye ọma na mele eke ọbahana n'okwu onye ọma mali ya ikpe ịdịjiri ihe nwa anyị kpọga na onye m ga-eji mere n'oge ọjị ka ị chọrọ mbefe oke tangod na ka enukwa mbe were n'oke soro m ọkwa mmiri ka m na-aṅụ mmiri mkpọ ebe mmiri ka amaala ma ọ dịla nwa nwede mmiri ọzọ m na-aṅụ oke ihe ọtọ n'ọnụ lende ya n'oke vadik vadik opena ya ga-eṅụrụ ya ga-ehụ teshata ọ dị elego mmiri vadik aha nwoke ka ada anụ ụda vadik aṅụrụ ndụ ebe ihe akpọrọ mmiri ihe bụ mmiri aṅụrụ ndụ mmiri ka ewelitere aka anụ ya ihe akpọrọ tebụl wọta onye ṅụọ ya ote ya nwee ndụ n'ime ma chi mmiri validik thank you ụgbọ ya maala mma ihe mere n'ụwa taa bụ anyị nọ live ndị pastọ niile e nyere anyị live so onye ọbụla zuo ike anyị nwere RIP taa so nwere onye tega RIP ma chi ụnụ olige mmadụ taa ọwụdụ taa iliga mma na asa izu ike ya bụ ezumike ihe na asị mkpọbiri ya bụ oge ya wa RIP anyị zuru ike Pastor Imo anụ m apụtala nụ m fa kemgbe alụtara m gaa nne m akpọchide m ụzọ si na-adị na-ejichere n ya onye na-akpọchi enwe ụzọ ọnụ ka m si na-eji ndụ nọ na-eji nga aka onye na-akpọchiri ụzọ ikweta nwụ na ewetala iwe ara ihe m si m abịa ji ọnwụ ọwụ ịgba ote anyị na ụda anyị bụ ndị ụkọchukwu ma ọ bụ ote mmanụ nwere ike nọrọ nwee ọlụbedo nwaanyị emere abalị ahụ niile na-eme ya nwa kọrịkọrị ahụ na-alali elu ya dịka ga-ebulili pilelu ebulie pilelu ha ebulie olo ha ya elo ha kata ahụ na-ama onye ọnwa gburigburi ya rịa ka ọ ga-eji kalala ihe rịa ka ọ ga-aha ihe ya rịa ka ọ ga-eji kalala ihe ya dị mere na ome ẹ bụrụ onye na-alụbedo nwaanyị ote anyị na ụgbọ anyị wụ ndị nsọ anyị kwesịrị ibiga aka na mmehie enwere ote mmadụ nwere ike isi gbuo nwunye mkpọ n'ahụ ma ọ bụrụ sọ ya ga-asị ka o mee dịka mmekọ nwoke na nwaanyị ya enwere ụdị ọdọ mmadụ nwere ike iji bụha onwe ya ibu nlali na nlo ha ịsịkwa m kwuo aga m enye gị advice amanụ m otu ị na-aga na preaching na-atọghata mkpụrụ obi ndị mmadụ ka ichikwa otu ahụ tọwata otu nwaada kpọlọta ya ụlọ mee ihe niile nọ na nwaanyị lụrụ nwaanyị mgbe ọbụla ijiri ọnọdụ ka gbam amamihe ị chọrọ otu a na ị na-ejide ego iji alụ nwaanyị na ị na-agịdịkwa na-emeli ihe nọ na ya enwere ihe onye ọma na male wetara ji enyi m nwoke abịa ji m ya na fon kenanụ bụ moto ọchalụ nwe ote naanụ enwere ihe o wetara ji enyi m nwoke na fon ihe ọma ọwụ akpọ ya ha dọlụ ses dọlụ ọwa ahụ ya a sị ihe
imege gụrụ ihe dowe n'ụlọ ṅụ lekwe ndụ ọrụra rawa ndụ otu ọbụla isiri chọọ ya ịchọọ ya na east chọọ ya na west chọọ ya na north chọọ ya na south ọ ga-enye gị ihe ọbụla ị chọrọ ọnọdụ ka mgbe mmadụ zụrụ redio dowe n'ụlọ ya mgbe ọbụla ịgbaegara ya kpọọ ịwesịkwa gị gbanyụ ya ọwụ ya bụ ihe m kwuga nwa na-ezuru redio deme n'ụgbọ ihe ka awụdo njọ mgbe ịsọ ọwụdo njọ ọwụdo otu isiri kwe weta ọrị mgbe ịsọ ọsọ anya ma na-ezu redio debe n'ime ụlọ ọ mere ihe ọjọọ redio wee gba aga ya okwu ya n'ọkwụ gị gbanye ahịa redio awụdo njọ onye ọbụla zụrụ redio deme n'ime ụlọ ọwụdo njọ ka ọ wụ atụ m isiri kwu ya otu osi o wetu me ka ọ dịkwana okwu gị kwụ ọtọ adịghị agbagha ya agbagha onye ọbụla zụrụ redio debe n'ime ụlọ redio wee otu me ka ọ ga-arịrị ya onye ọ ga-asị gị na-ezuru redio n'ime njọ onye ọgbara na-agbụ ya ṅụrụ kaị ọ ya redio wee sa ga-azụ redio wee ya ihe onye zụrụ redio mere ihe ọjọọ ọ bụrụ redio asị m sa ama m sị ga-azụ dọl ses dọl awụdịsa gị azụ ejiri emenụ ụmụ chineke nwere m atọm of sin ụdị ihe ndị a nọdụkwa n'ime ma ọ dịkwa na-aga m ụdị adị tilima emega ya n'ọlụọ nwaanyị ọkwa ịghọtago onye m jesi m ajọ ọgụ na-ama enwe ebe egoro ozi ọma ụdị ajụjụ ga-adapụtachi n'ebe dị agha gị mụrụ otu ị ga-esi aza ajụjụ ọ bụ ya bụ ihe m jiri jụwa ga ụrụsa ihe mme ike nọkọta m redio wee kwuru ọwa ebe ọ ka mma ma na-ezuru redio debe n'ụlọ enweghị ihe ọjọọ ọgwụ mana ihe gbasara redio na ihe ekwu okwu ses dọl gị na-ekwu okwu redio ị nọkwa n'Imo otu m isiri kọwaa ya anọ m n'elu Imo ọ weta ịgbalịala onwu na eke agwa ekwelena m ihe m ga-ekwuru onye kwumu ọwụme m ịgbalịala mmiri igwe ka agbara mma mmiri ndewo olee otu ọ nọrị anyị dị mma unu tọga eze anyị gbaga bọọlụ anyị na-aga represent Nigeria na Russia World Cup unu gaje arashi Russia na World Cup ee ahụ m Kelechi Nwakali ya nwa ihe na-achọ unu gaje iprezent Nigeria na Russia ebe Nigeria yi ka ọ tala ahụhụ ihe niile unu gara ugbo unu transmit o Nigeria into transition abi gbam iji okwu dị a ịnụ dị a unu gbalịalanụ well echi m anyị gara camps ndị pastors niile anyị nwere camps ebe ka anyị si ugbo elojege delekwere ịzakwarala na anyị kwesịkwara ịmaka nsọ ụmụaka dịka anyị kwesịkwara ịna field na-eme training mike adị m agaba aghara ihe ahịa ụmụazị asịra m asta ebe ọnụ ga-aga ịnọchi anya na Naịjirịa ezigbo mmadụ ihe ezigbo mmadụ everybody sị gị wee ka nke m gaga ọ gaga ogologo pampas anyị ga-eji na-anyụ na masị asị ụmụazị ụnụ ụwọ ịba n'ọzọ agwọ juru ka ọjọọ ha maka ịtagbu ọnụ nụkwa ya na pampas anyị jugoro pampas eme gị anyị ọka na-amị ara anyị yiri gị ụmụaka na-amị ara ịdị amị ara ihe emegawụshi emegashi elekebe enyere gị pampas ị ga-ekele tankyu sọm ihe enyere gị sweet nye gị chiz bọs nye gị bombo were ahụ pampas BB London ọ BB Love ọ ya na-atabata pampas ọ bụ ihe m ji were enye m ka unu ji na-emere ya karịa iji na-epi hụ gị ọja
maka otu unu hụ bụ unu na idiri pampas unu ekwesịrị ịdị na-apụta ezi anyị ma awago na unu nyụọ ya n'ahụ eme waịpụ mkparị ga adịla too much anyị nwere saịkị na-ahụ pampas anyị nwere saịkị ụmụazị na-amị ara ọ dịla gị too much n'obodo a hapụrụ m akụwa nwoke anya ọ dịla gị too much n'obodo a ịnwa nwa kwuo onye ọzọ na ihe na ga-eme gị na anyị nwere saịkị nọ n'ime afọ ụmụazị gaja ụta chiche gị ewezụga otu ihe na ihe karịa ime gị nga na ọmkpa gị ọkpọ nga akpọ gị na gị hụ gị na Jerusalem ka ịla hapụ ya traịkwa anyị ọzọ ọ bikọs obo ga na ọ gara mma ịṅụ aṅụ ma ọ ya mewere ya luwa gị isi ka anyị lawa anyị ga-aṅụ bobo were pampas ya ga nchachi okpele gị ebe ụnụ ha nga ma iwe ọnụ ha ka elu ọzụ echere ma ụnụ wuo ụmụ ruru ụmụazị amadị m na ụnụ nwere high annoyance ị ga-abịa isi m ọnwụ n'ahụ emechikwa m kwudo ka anụ ha fọjise m oyi nga ụda eke nwee kpọtụrụ ebe nwaanyị ike mụrụ ụmụazị ka azụ gbagbuo ole ụdị ihe ke na-enwedo isi mụ ịgara ya n'obodo nụ ọ na-amụpụ ha amụpụ anyị na-ahụ ha ahụ ọpasị m tara ahụ ụzọ onye gị ka ị werele bobo ma ọchị ga-akwụpụ ṅụ ebe ị werele bobo hapụ pampas ma chukwu ị ga-anyụ fufere dit wik ụnụ abụọ lekwa ọnụ lekwa ime ọja ma agwa atado unu n'ọchụ ụnụ kpọmba ska mmiri a na-aba maka mmiri mmadụ All right. chetakwa ihe m gwara gị maka ihe gbasara ndị mmanya na ndị Kano achọrọ m ime ya na very big onye ekele bịa Bye. Agwa na ịma ndị chọọchị ihe a emecha ememe na abe Mommy. Bye-bye. Okay. Take care. Okay. All right, bye-bye. All right, sure. Ụgbabụ gị onye mmehie ọ na-akpọ gị nabata ya ugbu ahụ na-eke maka nwa adara ha ala obi gị akpọchie chijie ị ga-alakpụrụ ahụ niile na-agbago buru lakpụrụ ị ga-eburu ọrịa ọ bụrụ na ị tegharịghị lekwe ọrịa onye ọbụla nọ ndụ ugbu a nabata Kraịst were ya mere onye obibi gị ịwụrụ nwa agbọghọbịa na-awụ ehihie ọbụla gị nye aga akpa n'azụ agahụ oge aga tịrịfam galalụ ịhụ nwa okorobịa ahụ niile na-atọ gị rịrịrịrị Chineke akpọọla gị ọkụ chagharịa gị nwekwanụ nwa okorobịa abalị agba aka mgbe ọbụla ahụrụ gị wụọ nwa mkpi ị ga-aga ọkụ mmụọ nabata ya hapụ akwamiko bie ndụ gị sarịsarị ọ bụghị gị saa ya ezula oshi abalị gị gazi oshi gị saa ya akwụrụ iko ma n'elu iko ka ị na-edo odo Chineke ga-akpọ gị ọkụ ụgba bụ oge a
ụzọkpụrụ na ọkpọọla ihe ebe kedu otu esiri guzowe chụ ụmụ agbọghọbịa ma onye daburu ka ugbe bye amio okay madam hello there good afternoon madam ime onye nwụ Mba, ụkwa na onye. okay mmadụ onye nwụ na disadina Mba. oh okay well awụ m esimeshi ọkwa ihe ka na-akpọ sex doll All sex doll. sex Doll. sex doll ọkpọ ndị ezigbo Eshi m China bubata ha now. And the way side effects. Ụmụaka, ị ga-like ya. wow Ị ga-like ya. damn it o ta isa si ebe ahụ anyị nọ enwe ihe gbagojuru gị anya gị tie damn it anyị mekwa ọzọ gị tie damn it yes daalụ taa ego ole ka a na-erekwa na ha Select ka ị chọrọ, gị bịa n'inside ka ị kwuo price. Choose ka ị chọrọ. oh daalụ tai ebe nwoke Biafra nwoke ka iji ele ka akpala na chi na-ahụgwa ote m na-echeta mgbe mpa m ka ukwere ndụ isi wa ọ nwụrụ ote ka ọ nọ lee ogwe anya n'elu dị mkpa ha ka ga-akpọ gị n'ekiti ụmụ nwaanyị gị nnọọ azụrụ gị na-eji arịga ebe nwere nwa obodo ha ka gị ijiri ịgbara n'oge ba akpa pụta ịgba asawo eko oge ga-akpa n'azụ gị guzoro etu onye ga-azụ gị ga na-ịpụtara wee kwa iko dịka a na-anọdụ ya n'ahụ onye lụọla onye nke ego ya niile nọ n'ụwa ga-agwụ ngọ na-enye gị ka ị nwere ike adọ na ka ị ga-echere ma ka ị kpọrọ mkpọkịrị a na-anọdụ ya n'ahụ uwe a na-agụ fake atọrịdịkwa n'ezigbo uwe a na-yi ige gị ka aka ya ayọọla madam ke ọwụ second hand ke ma bra ya emechaa n'ochie enweghị ihe na ya na-ahụrị ọhụrụ arụ onwedo nọ gbagoro ote na-eke kpụkwa gị ọkụ get out okwu na ụka na-ahụ ke m na-ahụ okwu na ụka m na-ahụ ya m na-ahụ trọbụl ka eyiri onye okwu na ụka ke wụrụ nwaanyị ọ ga-agba akịrịka otu agada agafe nke ọnọ dịkwa sharp ahụ na-ede ebube eyiri sista ndị chọọchị ịgba ndị eze ohurule chai mgbe niile dị oke ọ ga-egbula nwoke ọbụla lụga nlekwe ndụ ya nọ na denja ka iburu zọkwa wee mkpe yiri onye ọla alụla gị ote gị tapịa ya rie ya once time ya alafue ahụ ga-atọkwa ụtọ ị ga-adịkwa mma ke nwoke na-eme nka anwụọla nụ m ke ewu udu mmiri eburu ihe otele eji eke mmadụ isii ji eke otu onye otele ahụ ote local gọọmenti
Chineke kpọkwa gị ọkụ eguze dịkwa ma ka gị kpọọ gị debe gị n'ekiti ụmụ nwaanyị gị bịa nga nọ n'eze ka eri akpọ gị sex doll ịwụwe dị abalị hand rubber Igbo ụdị gị sef ị ga-esi abalị ote tọn Igbo ote ka sị onye nwe Igbo si asa agbuo ya ịwụ hand rubber tinye gị egbe otu ekpuchie gị anya ụmụ nwaanyị na-ekpuzoro gị na ha iri arịrị ala ote m si ahụ gị ịwụ dọọlụ arịrị ala madam ji ihe a mesara ka asarị ndị dibịa ị ga-eresi ya ha ji ya tụjiri agbara aga n'ime ebiri unu jikwakwa onwe ọnụ ihe ọma ụnụ na denja nọ na dịka ndị Fulani health center hey isi akanwa akanwa oh anyị ajadu wee riri ka o kere n'ukwu ka ọnụ madam o isawa ego ole ka ukwu ha ego ole ka na-ere nwekwara baro a na-eji ebu ha ma azọ Imo nwanne m baby m ọmụ na naka machi nye m ga-eri gị ka were iri asala m ahụ sachasị ebe niile na-esi nwatụ ndara ga-aka taa maka chukwu ndị kpọrọ mana ụzọ ọbụla kpọrọ mana ọ ga-adọpụta ma adọpụta n'aka gị na-eyite dros maka chọrọ mma na ịkọrọ m akụkọ Season the cancer, away. Much like never go to now. We have on a movie. Never go to now. We have an apple. Never get it down. The dada. Dang it. See you tell me. Yes. Him get me gangata. Him get it how bunker. Mati. Him get it how bunker. Yes. And I say, and I got it. You make or a combination now. The one you gamna I was here. What times on I go by the he will my personal endowment. He put the link bumataga. He will not whatever back. Pocket. And when I got some making job. What in our dungeon? After all, they wouldn't man. It's not a sin. It's not a sin. After all, you won't mad. You will be being cut. Injigana, then we won't. When you back like you go back like to say, why? As I go come back, one number is the boom, minute, what do you look at that? Grammy and job. When I saw why, get one why I have said them all. Lego, Liana, I may go scandals. It did work. Get wrong. You're lumbering. You got put on your gap with a beer crawl. We go no regular. Bumagana couple. Washiga, Grosio Manga. Rana some regu, Zrike. Muro brother up to Basia Mona wine. My get on the phone. Still need to go to church card. My need to go magazine down. My way go hand out. You war, really gawa. If you go to the Minigon, me I go no but pium. Yeah, ma.
Baby. I'll go my canteen ko si si dia. Ihe wakala nya ka mara me ihe ko we dey aka. Ete ndo cha ke no no ma ke gari le me ma romance gigira hu mi hotel na ntinte be mu ai. Ana ta kwado nke. Maka chukwu na udin iri aka ka ha ni grom na ha na ta de here. Ai. Isi aprona moko. Aga me die. Awe iri aka no awe taste na ngi. Ndo cha mara kama me nkupo battery ma aka ntị gị ya po. Hai! Ki umram asabe jiwa me ntị gba nokwa nsogbu anọdụ akpọkwa nke gị ihe wụwụ my personal endowment ihe wụ aga m ete aha m ga na-akpọ ilu ụdị ahụ ma hụrụ ọkpụrụkpa aha mara mma mkpọgụ overbeauty ụmụaka mba overbeauty onye ọbụla ma onye ọbụla ka ọ mkpọgụ nwa eresa ka ọ nwa oke ozu wig Apago China, China. Wait. Hey, Brady Imo, I'm getting you bunker. I'm going is born now. I got the kids not I am in Hey. Do you practice what you teach? Ezlohi. Magada kwiko. Secret sin. Just one young hogagger. Binigwe hogagger. Anụ ọhịa. Ị ga-ededede bunker. Kpọsi butele egbe na mkpugbu ahịa. Bawale na-aga. Eso m ga-aga. Ndị mbodidi bunker. Herikwe ha gị bunker ka ndị militant. Biarie bunkere Pastor Biarie bunkere Pastor Imo Biarie bunkere Igeri bunkere Biarie bunkere Pastor Igeri bunkere Practice what you Wala na mawo. Uri kwa mamanda kida di preach yo da di moda. Kida ne ji gesi ndị mmanụ ha agbanwe. Ịga n'ime ụlọ gị na-eme ihe ọzọ. Ụfọdụ pleta m sị ka m deviate. Editele m aka ntị dị blọ. Nwatakịrị ka esi ka ya wụrụ bụrụ akala ya ote. Ka ọ meme ekwu. Nwana m isi agbawala. Ndị nwa abụọ. Mana akọkwa mmasị mana gị wụrụ nwa Chineke gị n'otu ebe kere gwụrụ mgbe ihu na-abụ gị preach right gị mere ọrị mma nwata Kristian ka ịgbaga igweta ọwụgo ka ịgbaga ka iyikwe na bọsas gịnị chụga gị ka iyikwe na bọsas bịa duru nga ị gara oziọma taa ihe iso asị m ị gada oziọma taa oziọma preach ọ bụ ebe m si elo gị ihe ụda maka Chineke oziọma ka m si elo gị ihe ụgba na-agajekwa n'onwe m na-agajekwa onwe m mgba na-asị mmadụ nọ n'ime lie mmadụ ga-anọ n'ime lie ewu na-enyo ya agajekwa n'ụzọ dị warawara ya ụzọ eluigwe ọ kwara ihe m ji waga n'ụzọ warawara na-aga na-atọghatụra Chineke mkpụrụ obi tụ ka m si na-adọ mkpụrụ obi adọkpụte ji ha n'ala eze ndọrọ m dọkpụte amanụ m onye ewu pụtata n'otu nga ọnwụ m pụtara otu nwaanyị ọnwụ m nwa ekwesị m ji ọha ebe niile nwa demons
ụmụ ya niile demons ụmụ nwaanyị na-achara ka ụmụ ụmụ ọma ha sị m bịa mee ha deliverance na mgbe onye nnapụta na ha ama amala Chineke o ji mkpụrụ ngwa ọrụ ihe m na-anapụta na mkpụrụ obi otu a dị eke nkụma bụrụ ekpere jigide onwe m bido abụ weli aka elu otu a igirigi na-ada ka m na-adọpụta bụ maka ụmụazị ha ncha esi agwọ ndị usie ọdụm ndị usie ọbọgwụma ndị usie agụ lemon ndị usie echi mmiri ndị usie abala ndị usie torotoro ndị usie ntachi imo ha niile ote ka ha chụpụtara anya ote na-achọ ilu m nsa ha you cannot low me because eji m ọbara nwa atụrụ bụ onwe m ogige ịmakwa ihe mere ha bidoro ịrịa m aka ha bịa na-arịrị aka na-arịrị m aka chọ ka ha rịrịa tuo m na mbara igwe m sị ha no ebe ezuru ndụ m siri ike kọtarasị m kọla m ịhapụ m nwe ụkwụ m trọzis m apụọ ka na-ekwu ha rịrị aga uwe m apụọ mgbe ha bịaziri gaa na my John Thomas ma Chineke ebe niile ekwe m ka idio mmanụ ka m nwụrụ mana asị m ha anọ m n'ọnụ ahụ mana awụdị m onye ọnụ ahụ m jikalala onwe m ka ha bịara jide m ebu etiti ime ka ọ ga-atọ m ịkọ ga elu m ilu ya ka ọ ga-atọ m ya ka ọ ga elu m ilu mụ na mmịa ihe m hụrụ taa na-ekpe onye amụma ụgha bịarie bọnkịrị isi get behind you devil aga m na-eso hoje gị otu m nọchi behind you bịa amechikwa behind you ala ọzọ anụ ọjọọ nwụrụ anwụ